Amaka Okolo daalụ nọ n'ibu ya Maazị Kevin Anitube Aisokwu Ekenere Ọzọ Godwin Maduko Ọzọ Chirugo na Lọlọ Debbie Maduko Lọlọ ụwa dị mma Humphrey Obi Eziọgọ mmadụ akwa akwụrụ nke izizi na mọdụ na Ada Francisca Nanelu Obi Asampete Nwanema obele nwa bịa nụọ ezi nwa ji ukwu m ifenu onye ọma dịchanụ onye ọcha nara joji bili DCC Charles Adimora Wagner ezigbo dị Cecilia Adimora CC Electric ọkụ oyibo nekezie na obele nwanụ si Ọnịcha ugwu ọmị ọkapue obele nwa gaba n'ihu omenazụ Valentine Mba na ezigbo nwunye obi aṅụle Mba na ezigbo nwanne ya nwoke nụ Isidore Mba Ọchị Udo nwanyị onye ọma gaba n'ihu na nwanne ya lotere Nnamdi Okoro Di Vivian Chizoba nwanyị ọma ezigbo nne mụtara Dennis Chinedu Okoro baba nọ n'ihu Christopher C. Uche CC Ozuome 1 Nọrifite na ezigbo nwunye ya Onyeka Uche Ọchịọra nwanyị ọma Nọrifite na nwanne mmadụ abụrụ ọyị ya nụ nwanne m bịabanụ obele nwa bili akịrị ogidi ka isi bịa nwanne m Nnamdi Agolue Nna m ezue Nna Nkechi nwanyị ọma ezigbo nwa nwanyị Chibu nne nwanyị Nne Nkechi Anecheli nwa Tony Anyafụrụ nwa Titus Nwachukwu na Ogene Okwezi Aya n'ogbe ugwu abụọ ezigbo dị Flora nwanyị ọma Odozi Akụ nwanne Igiligi na Nepa ezi nwanne mmadụ ife dị mma n'anya abụnụ ndị dị mma ka anyị na-akpọnụ maka ife n'ofe mmiri anyị n'Amerika yes sir
oke ihe Ugwumba n'ama Igbo ọnụmọnụ eze nna nyere ugo ọzọ n'ama Igbo n'ezikwala ọrịa ọzọ Tina oke ihe obi die nwanyị ọzọ n'ama Igbo Kimberly ume ibekwe gold merchant n'Igbo ekwulu gara wa Bernard Nwiwu barrister at law ọchọmma obodo ya ezi nwa Ignatius Nwiwu akụ dị na nwa n'ụmụaka Santos eze Mbakwe eze ọpụtara ukwe ọchịagha tu na ụga ezi ọhịma Azụka ego nwanyị ọma ọdịnabụ eze Mbakwe ezi mmadụ abaka n'one n'ụwa nke unu mere ka anyị na-ekwu ekene yes sir Dr. Mrs. David na Adamma Muforo Tampa Kunu Nnamdi Nwagoro ezi nwanne mmadụ akili ogidi kisi beno nna mezu ya ezigbo dị Chinwe nwanyị ọma a na-echere nwa nne Nkechi obele nwanne ekene ka nne ya unu biko nụ ndị nchetalụ egbunanụ ndị na-echetazi nne egbunanụ yes sir
na-edizela ụmụ biko Victor Sonny Mbanefo